anụrụ m nwanyị mana nwunye m adịrọ happy since nnụrụ ya, like I don't know, after ka anyị wedesịrị o mesịrị 6 months o bido na-aga eze. Even before ọ dị ime ọ na-aga eze na-esi ọnwụ ya. Ọ bụrụ ife ọchọ ka ọ fụrụ ma ịjụkwa anya which ife ya na suspect nka na abọsị ya mara ego one ndị ji ego ji ete ofe ite ofe ya na akwụgheli ọnụ ime ego na na-enye nwaanyị o ji eme isi ya na akwụgheli ọnụ iche na ihe anụmanụ na gị na ya like oge ọbụla owelu ndị ji ego na-amali atụ oge ọbụla owelu ndị ji ego na-amali atụ ọsịbụ ihe a na-enye ya nsogbu o. So na o nwere enyi nwaanyị ya na ya na-abọdụ wee jekọ school. Enyi nwaanyị afọ na bọsị ya gbalụ nkwụ ya ka enyi nwoke fụrụ enyi nwaanyị wee nụbịa. So ịgbago olu fana abọ bidokwe na-akwụ mana still na nwunye ya dọrọ happy. O wee lu ofu mbọsị ya wee kọbala enyi nwoke na-asị ya na nwunye ya dọkwanụ happy o. N'oge ọbụla owelu ndị ka ya wee jide ego na-amali atụ na dịtị na-ewu ya iwo na ọ na-efilisi ka onye nwetara ife ọ chọrọ. In fact n'oge ọbụla ịgbagolu etu o si amatụ n'ibe ọ na-ewegogo aka na ụdị life ọ chọrọ ibi na-ewọchị fim ọsị a na ụdị life ka mmadụ kwesịrị ibi. Onwe ka nwoke ga-esinye nwunye ego na fim ọsị a na ụdị odogwu ka a chọrọ na odogwu nwoke ịgbagolu just nnọọ na eprovoke ghelie. Enyi nwoke wee chịba ọchị wee chịsịa wee sịa ya na mgbe a nụsịrị nwunye na o nwere ife nwunye gwara ya maka nwunye go ya na mgbe fa nọ skuul na enyi nwaanyị na-ebost ụdị dị ọ ga-anụ nọọsị n'iwu n'ụdị ji ego ka a ga-anụ nnọọ iwu n'ụdị nwere ụlọ na Lagos ka a ga-anụ nnọọ iwu n'ụdị zuru oke na nwoke ka a ga-anụ. Nne ya chọrọkwa ndị pọtị husband, nne ya chọrọkwa ndị weta aka weta ụkwụ. In fact na ya ga-anụ highest ọ bụrụ na ijiri ego you go. Osoko bụ na ọ na-ebost ụdị mmanya gbara ụdị dị ya ga-anụ n'anya tinye aka anya gbachara ezigbo odogwu na nwunye odogwu ka a ga-abụ na-echenji cars na-echenji wigs na-echenji ife niile nwee maids ya nọrọkwa na mpịtọ na ife nwunye gwara ya. And na kịta na ya bụ nwunye ya dọrọzi happy duto na ọ bụrụ ụdị dị ọ chọrọ ịnụ ka ọ nụbara na ọdatịrị bụ ife na-enye ya nsogbu. Eyata na ọ na-ede na-regret na-amụ ọsọ na lament. Hai nya wee tie wesi oke ehe ya mie n'elu na emeterie ya mie n'ala na emeterie. In fact chai ya wee na ọsị m ịmara ihe na-aza na ijesi ọlụ na-abata nwunye gị fụ gị ka ị na-abata ọsụkọba iru ka mkpi. Ya wee sị ya nne na amagokwe n'ihe na-ewute go na ọ bụrụ ụdị dị chọrọ ịnụ ka ị nọ mana ebe ịma na nwoke ji ezigbo ego ka ị chọrọ na ego nke ruru ụdị husband ị chọrọ na ụdị nke obi ire ịghọtara na kekwe n'ife iji wee nụbịa. Ọsị ya na ịmago n'ihe mmadụ wishiri is not like nọ ife nya chọrọ nọ wish ịmago onu onye ọbụla ga-ewishi n'ife dị mma na wesị ya mba o. Ịghọtara kịta na ọ bụgodo ụzọ gọba agọba ya wesị ya no need na ị na-aga agọ nọ ndị skuul unu gwa m nọ nwunye oke ebe ife gwa m so no need of itibe mkpu ma ọnụba ọgụ ma omebe ha. Ọsị m kedu ife ya chọrọ ịma ife iji wee nụbịa n'oche na ya na-egwu egwu nye mee insist. Ọsị ya na maka na ndị otu niile anụsigo di ya wee sizi ka anụ dị ka ama na-ejibe na ọ dịzi ka time ọ na-aganarị ya. Ya sị ya ọsị ya wee si oke na nsogbu adọrọ na kịta anyị amagolo na ụmụ nwaanyị na-abọkọ ọmụtali ahụ na kịta anyị amagolo n'ike amụtakwuola ya nwoke na nwaanyị nwaanyị ka ịmụọla ya. You can go back to your family and wait for that husband ị chọrọ because na ya nwee lụrụ ogo that husband ị chọrọ. Nwaanyị ada na ala ya bịa biko na adị sorry na nna amị na ibi eme kọba nnọọ kọgidekọsịa ya na-eche ife ya na ya na-abọ ga-eme o na-eche ife ya na ya na-abọ ga-eme because ihe a gosi na ọ lọvụrụ ya tọọ na ọ nụrụ ya because na ndị otu ya anụsịbago di. N'ife ya nọzikwa the next day bụ na o ji eche nwunye oke n'ụzọ wee dọọ nwaanyị ahụ vam enyi nwaanyị ahụ tọkasịcha nwaanyị adọ ya iwelu mbọ wee lie this woman iru ya adọ ya vam oke wee kpọọ ya
ka nwunye oke gwara oke wee jụbịa wee sị ya so na ihe anya gwara gị ka ị welu gwa nwunye gị exactly etu a si wee gwa gị wee chee nwunye wee dọlisie enye na ya ga-eji polisi kpụrụ ya kpọchie ya wee sị anya kpụrụ ya kpọchie o atọfu iwo o wee kpụrụ ya wee kpọchie o wee kpọbịa na fonu nye pikiri ọkpọbịa na fonu nye pikiri o wee kpọba ndị be ha wee bịa wee belụ ọnya ịhabago na o wee soro ndị be ha wee naba be ha o ama mma o chetazikwana ife ya na ya na-abọkọlụ yesterday before wee jee n'ụbọgụ papịa na nwanne nwoke wee bịanya wee gwaba ha gwagide ha gwasa ha ihe menụ papịa pala anya n'aka nwanne nwoke mfat na fado kụjadị na fe belivru ya sị ha ọkwa nwunu bụ ihe a jụọ ya na ọ sị na ọ bụrụ ụdị husband ọ chọrọ ka ọ nụtara kedu ka ya na ya na-abọ si ebi na o gosi na ọlọvra na ọnụbalị ya atọf na ndị dị agbanagasịgo afọ ifugo na ọ fụrụzi ụdị ife ọ chọrọ o wee wezielu nyanwa ka o wee ma na-ejibe keke a ya esi wee rest with this information ọ sị ma na-agbakọkwa na-arị ya na-agbakọkwa na-arị ya na biko na-emago onu na mgbe fa nọ skuul onye ọbụla ga-ekwu ihe ọbụla dị ya mma ọ sị mana ihe abụrụ mgbe fa nọ skuul na ọ bụ na ife skuul ka ọ nụtara ya na ọ kara ịdụ hapi ndị afụ nụrụ hapines n'iru nwunye ya karịa bọsị ọ gbara nkwụ afta ịgba nkwụ afọ ịghọtara na o nwere bọsị ị ga-afụ pio ihe a n'ime ya na-afọ ọsị ya na-asachi ya iru na-akọchaghị ya iru oge ọbụla ya chebulu ime ọnọọ ịmago na ụmụ nwaanyị na-ego iru mana nke dozi too much na mgbe fa na-akwụ n'ọdụkwa hapi maka na ya jụbara ya sị mgbe anyị na-akwụ n'ịdụ hapi kekwa n'ihe iji ọsị na mgbe ya na-akwụ n'ọsọsọ ya na moto ya ka ya na-afụ ịmago ndresin ya na moto ya kedu ife odunu ka ọnya mee na ọnya gbaghalụ dis woman nụbakwa ya odunu ka ya anọgide do happy na this marriage ọ bụkwa anụ na-adachi anya kedu ife ya ga-eme hai ndị befa na-ayọ si biko si welu maka ụmụaka ụmụ nwaanyị na ọkwa n'ọnụ n'ife bụ nsogbu ya bụ na nwaanyị anụlụ gị maka na ụmụ nwoke ndị ọ chọrọ abịarọzi ọdụgụkọ ya nọgide fụ gị n'anya n'ụwa na ife ya chọrọ ịjụ chai ike gwụkwalụ m nwanne m ọnwụrụkwa m ife m ga-ekwu actually maka na o nwere onye fụrụ obi nwunye gị anya o is obvious na ọ bụrụ ife ọ chọrọ na marriage ka o nweta mana eziokwu ọ bụrụ sọsọ nyanwa megoro ụdị omume oh yes mana ọ na-abụ ụfọdụ bịa nụtazie ife ha chọrọ fe decide ya na fa abatago bụ na fa abatago they focus on their marriage grow it and start to love that person mana o nwere ndị bụ kpakịrịkpa o nwekwa m ife m ga-agwa gị nke kala ime hoo ha n'ime anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.